one and same truth, especially when it pertains to a poor person or someone who has nobody to defend him or her. These are the things, these society, this other type of society, this is what they do. And so, as we pray for these brothers of ours who will be initiated into this society, we pray that in respect to the will of God and fear of God, they will defend the faith. Because sometimes we see this as a secret cause where a lot of things, bad things are perpetuated. But these days, the church wants to let us know that the Ọzọ title taking is not a bad thing in itself, unless the person who is initiated chooses to take the other side of it. And that is why the church encourages her members to be initiated into this society so as to uphold that gospel, that teaching within the members of the other titles society in the community. And so it is a very big task to our brothers who will be initiated today, that henceforth they stand to uphold the truth in that society. They stand to, so that people will see them as those who has, something to project, to defend them, especially when their dignity is being trampled upon. And so we pray for our brothers, we pray for the family, we pray for the entire Ọzọ society members, those who are already initiated into the society, especially those of them who are not upholding the dignity of life. Ask the Lord to give them the wisdom, to give them the courage, to give them the necessary ingredients for them to defend the people, defend the society, defend the church. Because when they are here, the church is happy that our members, the gospel message, is also preached to the Ọzọ society. And so we pray and thank God for our brothers who will be initiated, and ask the good Lord to continue to guide them to stand the truth on the truth while they discharge their duty in the community. We also pray for their children, their family members, their well-wishers, all of us gathered here to witness this event. We pray for peace in our community. We pray for peace in our family. We pray for peace in the church. We pray also for justice to be maintained in this society, especially those of them who are members of the society. We pray that the poor and downtrodden, we see them as avenues, those who will stand for them themselves in their time of trials. Pray for the faithful departed. Brethren, let us acknowledge our sins and so prepare ourselves to celebrate the sacred mystery. I confess, Almighty God, and to you, my brothers and sisters, that I have sinned in my thoughts and in my words, in what I have done and what I failed to do, through my fault, through my most grievous fault. Therefore, I have blessed Mary, the Virgin, all the angels and saints, and you, my brothers and sisters, to pray for me to the Lord our God. Almighty God, have mercy on us, forgive us our sins, and bring us everlasting life. Amen. Lord, have mercy. Lord, have mercy. Christ, have
Christ have mercy. Lord have mercy. Lord have mercy. Let us pray. O God, restorer and lover of innocence, direct the hearts of your servants towards yourself, that those you have set free from the darkness of unbelief may never stray from the light of your truth. We make this prayer to our Lord Jesus Christ, our Son, who lives and reigns in the unity of the Holy Spirit, God forever and ever. Amen. Take it from the book of Proverbs, chapter 12, from verse 12 to 22. Proverbs chapter 12, from verse 12 to 22. All that wicked people want is to find evil things to do, but the righteous stand firm. The wicked man is trapped by his own words, but an honest man gets himself out of trouble. Your reward depends on what you say and what you do. You will get what you deserve. Stupid people always think that they are right. Wise people listen to advice. When a fool is annoyed, he quickly lets it be known. Sensible people will ignore an insult. When you tell the truth, justice is done. But lies lead to injustice. Thoughtless words can wound as deeply as any sword, but wisely spoken words can heal. A lie has a short life, but truth lives on forever. Those who plan evil are in for a rude surprise, but those who work for good will find happiness. Nothing bad happens to righteous people, but the wicked have nothing but trouble. The Lord hates liars, but is pleased with those who keep their word. This is the word of the Lord. Thanks be to God. From Psalm 121. And the response is, I rejoiced when I heard them say, let us go to God's house. I rejoiced when I heard them say, let us go to God's house. I rejoiced when I heard them say, let us go to God's house. I rejoiced when I heard them say, let us go to God's house. I rejoiced when I heard them say, let us go to God's house. I rejoiced when I heard them say, let us go to God's house. As standing within your gates, O Jerusalem, respond. I rejoiced when I heard them say, let us go to God's house. Jerusalem is built as a city, strongly compact. It is there that the tribes go up, the tribes of the Lord. Respond. I rejoiced when I heard them say, let us go to God's house. For Israel's law it is, there to praise the Lord's name. There were set the thrones of judgment of the house of David. Response. I rejoiced when I heard them say, let us go to God's house. Hallelujah for The Lord God omnipotent reigneth. Hallelujah, hallelujah, praise the Lord.
home in me, as I make mine in you. For cut off from me, you can do nothing. Hallelujah. Hallelujah, for the Lord God omnipotent reigneth. Hallelujah, hallelujah, praise the Lord. Hallelujah, for the Lord God omnipotent reigneth. Hallelujah, hallelujah, praise the Lord. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụ nke a si n'ozi ọma dị asọ nke Jọn dere. Jesu gwara ndị na-eso ụzọ ya sị, abụ m ezigbo vaịn, nna m bụkwa onye na-edozi vaịn ahụ. Alaka m ọbụla nke na-adịghị amị mkpụrụ ka ọ ga-egbupụ, ma ọ na-efucha alaka ọbụla nke na-amị mkpụrụ ka ọ mịa mkpụrụ karịa. Ugbu a emeela ka ụnụ dị ọcha site n'okwu niile m gwara ụnụ. Nọgide n'ime m ka mụ onwe m nọgidekwa n'ime ụnụ. Dịka alaka vaịn na-apụghị ịmịta mkpụrụ karịa ma ọ nọgidere n'osisi vaịn, n'otu aka ahụ bụ na apụghị ịmịta mkpụrụ belụsọ ma ụnụ nọgidere n'ime m. Abụ m osisi vaịn ahụ, ma ụnụ bụ alaka m. Onye ọbụla nọgidere n'ime m, mụ onwe m anọgidekwa n'ime ya, bụ onye ga-amịta ọtụtụ mkpụrụ. N'ihi na ewezụga m, ọ dịghị ihe ụnụ pụrụ ime. Onye ọbụla na-anọgidere n'ime m, a ga-egbupụ ya dịka alaka, ọ ga-akpọnwụ. A ga-achịkọta ya, chinye ya n'ọkụ, o repịa. Ọ bụrụ na ụnụ anọgide n'ime m, okwu m anọgide n'ime ụnụ, rịọ na ihe ọbụla ụnụ chọrọ, a ga-emere ya ụnụ. Site n'ime ọtụtụ mkpụrụ ka ụnụ ga-esi nye nna m otuto, wee gosi na ụnụ bụ ndị na-eso ụzọ. Ozi ọma nke osebụrụ ụwa. Ka anyị si n'ozi ọma anụ anyị nụ nweta mgbaghara nke njọ. Anyị nọdara. Nọ n'ime Jizọs, ha niile bụ ndụ ọma. Ndị niile nọ n'ime Jizọs, ha niile bụ ndụ ọma. Ndị niile nọ n'ime Jizọs, ha niile bụ ndụ ọma. Ndị ụwa ọma, ndị ụwa ọma, ndị ụwa ọma. Haleluya. Ndị niile nọ n'ime Jizọs, ha niile bụ ndị ụwa ọma. Ndị niile nọ n'ime Jizọs, ha niile bụ ndị ụwa ọma. Ndị niile nọ n'ime Jizọs, ha niile bụ ndị ụwa ọma. Ndị ụwa ọma, ndị ụwa ọma, ndị ụwa ọma. Make your home in me as I make mine in you. For cut off from me, you can do nothing. Ụmụnne m na Kristi, ihe nụma bụ a special mass of initiation into the Ọzọ Society, just as we explained during the beginning of the mass. It's one of our culture, and in Abani, ọzọ ndị bụ ndị ọzọ nwere ihe anyị na-regard fa. We regard them as, ọ bụ na anyị use the theological term, and as now people the unblemished, those who have not been found wanting in our society. Maka na ndị ọzọ bụ ndị a na-hold to high esteem, ndị nwere integrity to protect. Ọ bụghị onye ọbụla ka a na-anabata n'otu ndị ọzọ. Ada anabata onye ekpere ịma n'otu ndị ọzọ. Ada anabata kidnappers n'otu ndị ọzọ. Because e nwere ndị nụma na ndị kagoro mma n'ire, not to lie,
That is, they stand to defend the truth whenever and wherever. Ọ nwere ike n'oge nke anyị akịta anyị nwere ike isi na ọ ndị ji ego ka a na-echi ọzọ. I don't believe in that. I don't believe in it. A ga-enyocha ya ọfụma na society mara ma onye enunwa ọ dịkwa worthy to be in this society. O nwere ihe m ga-agụpụta n'ebe a. Ọ sị na ichi ọzọ bụ otu n'ime omenala ndị Igbo bụ nke ụka Katọlik nebasigoro anya wee wepụta ihe niile dị n'ime ya bụ ndị megidere okwukwe ndị ụka Katọlik. Ụka Katọlik na onwe ya mere nke a iji wee nye ohere ka ndị otu Kristi chọrọ ọnụ nwee ike na-esonye na ya bụ echichi ọzọ. Ọtụtụ ndị otu Kristi n'ime nzukọ Katọlik n'ala Igbo bụ ndị nwere ego iji wee chie ọzọ na-enwe agụụ isonye n'otu nze na ọzọ. Ọ dị mkpa na ụkọchukwu nọ na parish maọbụ onye ga-anọchite anya ya ga-akwado onye maọbụ ndị ga-echi ọzọ site n'iwere oche dịka onye isi emume n'oge mmemme. And that is what we are doing. Anyị na-akpọku Jesu Kristi ka ọ bịa ya na nne Ebube Eji Maria ka ha bịa were ọnọdụ na mmemme a. Maka na oge ụfọdụ ụdị mmemme a na-ebu a lot of things. Ọ na-ebu a lot of things. Maka a na-enwe ndị ọjọọ. Ndị ọjọọ na-anọ n'ime. Just like you can get any personality in any field of life. They exist everywhere, everywhere. Especially ebe afọ asị na ihe dị mma ha aga ebe ahụ megide akwụ. There will be time for meeting and presenting presenters. I'm explaining something. Let them go, let them do, let them do. Because if you allow them to do it, they will do and they may do a lot of things that is not pleasing to God. That is why we say, we come and bless my entire game, my everything. God gave me karmas. Friend is in all in it. We will have a good aka. Oh, you also open Maka Yabu Net, no what it done. Okaka can dig up and even now. Of video amount. And a nigger on that you know that they are not here. So this message is for them. I want them to be here. A na-enegara onye chiri ọzọ anya dịka nke mbụ onye kwụ ọtọ n'omume dị ọcha n'obi. Onye kwụ ọtọ n'omume dị ọcha n'obi. Onye kwesịrị ntụkwasị obi na ụmụnna n'ime ogbe ma n'obodo. Onye na-akwụba aka ya ọtọ n'obodo. Onye nwere ikpe kwụmọtọ n'anya. Onye na-ekwu eziokwu n'obodo na n'ebe niile. Ihe nma bụ ihe a na-enegara anya na ebe onye a na-echi ọzọ. Onye na-ekwu eziokwu n'obodo na ebe niile. Onye ndị mmadụ na-anaghị enyo enyo banyere ihe ọjọọ. Onye anaghị emegbu mmadụ ibe ya, ọ kachasị ndị ogbenye. Wee dịrị gabazie. Ihe ndị a bụ ihe a na-enegatara anya. Ịma na abịa na be anyị, abịa n'ime nzukọ, ndị otu Kristi gbara mbọ debe iwu nke Chukwu mezie nwụọ. Anyị sị na ha nọ n'eluigwe, ha bụ ndị senti, ndị dị asọ. N'otu aka ọgwụkwa, ọ gwa ndị nna anyị, ndị nna nna anyị, ndị nna anyị, ndị ụmụnne anyị biri ndụ ịkwụ aka ọtọ. Mecha hapụ ụwa, we call them ancestors. Ancestors. Na be anyị, nwa ikolobịa anụ nwanyị nwụọ a na-akpọ ancestors.
Yeah, and then our ancestors, those who have fulfilled the, I don't know how to put it. Limited the good, the one I can hold on for happening. Men so young was in one, will have one. They are seen as ancestors. And we believe Nahama because Abraham one, half like a hall. And don't that now, I let that go for I am not Kahabia, the Megan, the Magellan. But that hello, you can't buy ancestors. Can't buy ancestors. So, why a young man represent? When you're not by the dog, or on your pushing one guy or on your name, you but what I just said, or will I say this title, welcome home where because they are back. Nobody can mind no one only day to her. They did it. Only I got one day so. Neo now they make them money. Never now they book make them money. Don't I got no. Okay, never make them money. Come up with your pocket. Okay. I got you. God you now gives room to always stand up. People are looking out to you. People are happy that you are being initiated into this. I go back to where you are. But sometimes, I never go for the Indian down there, and I never would you or the caravan and the court. But oh, can they know her? Can they get a working? But never whereby you need again. That is why the church allows this. And when you are the but I want to eat a mail for the man get them money. There should be no muchi here. You need a guy transparent. Odoma, Waka, Odene, Mara, and the only known society, the two one, where Maro, which is very young. So, a better animal, whom now by the name of two one is a step higher to represent humanity in their community. No one now, even no car. Some of the principles they take is against the church. Although they will say no. This one is against my faith. And so it will not be upheld. I go to the impact. Nothing will end kind of ever. Ndigana Ezi Oko. Ndigana Chukwu. Ndigana Asọpụ mmadụ ibe ha na-asọpụ Chukwu. Ndigana nọgidesi ike. Wepụ aka ọtọ were isi njedebe. Ebe na-adịghị ọ bụrụ na gbasịara ya odibo n'ụzọ ọmụma. Mgbe anyị ga-ahapụ ụwa, ọ ga-ejibu ala esi eluigwe wee kwụọ ụgwọ. Ka Chineke gọzie anyị. Ka Chineke sachaa ihe niile a ga-eji mee mmemme ebe a. Ọ gọzie gburu a, gọzie ndị niile ga-abata na ya. Ka mmemme nwa anyị na-akwado bụrụ ka anyị ga-esi na ya nye Chineke otuto, ka anyị ga-esi na ya ọ kpụrụ ya aka ebe n'ụzọ kwesịrị ekwesị, sikwuo n'ụzọ dị etu a wee bịawanye nso n'ala eze niile bụ ebe afọ ọ na-akpa anyị mgbe anyị ga-ebicha ndụ a n'ụwa. Ka ọ nyere anyị aka ma gọzie anyị, chekwaba anyị site ugbu a ruo mgbe sị na Kristi
brethren, that my sacrifice and yours may be acceptable to God Almighty Father. May the Lord accept the sacrifice at your hands, for the praise and glory of his name, for our good and the good of all his holy church. Amen. Grant, we pray, O Lord, that we will always find delight in these pastoral mysteries, so that the renewal constantly at work within us may be the cause of our unending joy through Christ our Lord. Amen. The Lord be with you. And with your spirit. Lift up your hearts. We lift them up to the Lord. Let us give thanks to the Lord our God. It is right and just. It is true, right and just, our duty and our salvation. At all times, we are praying to you, Lord. But in this time, we hope all to love you yet more gloriously, when Christ our Passover has been sacrificed. For he is the true Lamb, who has taken away the sins of the world. By dying, he has destroyed our debts, and by rising, restored our life. Therefore, overcome with paschal joy, every land, every people exalts in your praise, and even the heavenly powers with the angelic hosts sing together the unending hymn of your glory as they acclaim. Holy, holy, holy Lord, God of hosts, heaven and earth are full of your glory. Hosanna in the highest. Blessed is he who comes to the name of the Lord. Hosanna in the highest. You are he, O Lord, the fount of all holiness. Make way therefore these we pray, by sending down your spirit of bondage and true forth, so that they may become for us the body and blood of our Lord Jesus Christ. He declared and entered willingly into his passion. He took bread and giving thanks, broke it, gave it to his disciples, saying, take this, all of you, and eat of it, for this is my body, which will be given up for you. In a similar way, when supper was ended, he took the chalice and once more giving thanks, he gave it to his disciples, saying, take this, all of you, and drink from it. For this is the chalice of my blood, the blood of the new and eternal covenant, which will be poured out for you and for me, for the forgiveness of sins. Do this in memory of me. The mystery of faith. You proclaim your death, O Lord, and profess your resurrection until you come again. Therefore, as you celebrate the memorial of his death and resurrection, we offer you, Lord, the bread of life and the chalice of salvation. Giving them that you have held us worthy to be in your presence and minister to you. Humbly we pray that partaking of the body and blood of Christ, you may be gathered into one by the Holy Spirit. Remember, Lord, your church spread throughout the world and bring us to the fullness of charity, together with Francis our Pope and Peter our Bishop and all the clergy. Remember also our brothers and sisters who have fallen asleep in the hope of the resurrection, and all who have died in your mercy. Welcome them into the light of your face. Have mercy on us all, we pray, that with the blessed Virgin Mary, Mother of God, the blessed apostles and all the saints who have pleased you throughout the ages, we may merit to go ahead to eternal life, and may praise and glorify you through Christ our Lord. Amen. Through him and with him and in him, O God Almighty Father, in the unity of the Holy Spirit, all glory and honor is yours forever and ever. Amen. Our Father, who art in heaven, hallowed be thy name. Thy kingdom come, thy will be done on earth as it is in heaven. Give us this day our daily bread, and forgive us our trespasses, as we forgive those who trespass against us. And lead us not into temptation, but deliver us from all evil. Amen. deliver us, Lord, we pray, from every evil. Graciously grant peace in our days,
that by the help of your mercy, we may be always free from sin and safe from all distress, as we await the blessed hope and the coming of our Savior, Jesus Christ. For the kingdom and power and glory are yours now and forever. Lord Jesus Christ, you said to the apostles, peace I leave you, my peace I give to you. Look not on our sins, but on the faith of your church, and graciously grant our peace and unity in accordance with your will. We live and reign forever and ever. Amen. The peace of the Lord be with you always. And with your spirit. Let us offer each other the sign of peace. Behold the Lamb of God, behold him who takes away the sins of the world. Blessed are those called to the supper of the Lamb. Lord, I am not worthy that you should enter under my roof, but only say the word, and my soul shall be healed. The Mother and Mother of Christ, give us the way from sin. Amen. I
most holy thing, by which you have redeemed us, may bring your help in this present life and ensure for us eternal gladness. We make this prayer through Christ our Lord. Amen. O God in Jesus' name. I know the number of I can go see me. I get Gbooza, go see Uru. I got the champion, I go see Uru. Go see someone right here. Go to wine on your room. Lord God Almighty, mercifully hear the prayers of your people and bless this water in memory of the great wonder of our creation and the still greater wonder of our redemption. You have created water to give life to the fruit of the earth and to refresh and cleanse our bodies. You made water an instrument of your mercy, for through it you freed your people from slavery and relieved their thirst in the desert. It was through water that you announced in the words of the prophets the new covenant which you are to offer to man. Through water which Christ made holy in the river Jordan, you have restored our fallen nature in the cleansing font of rebirth. Let this water recall to us our baptism and help us to share in the joy of our brothers and sisters who have been baptized this Easter through Christ our Lord. Amen. We humbly pray you, Almighty God, mercifully bless this salt which you have created. Through the prophet Elisha, you commanded salt to be cast into water to make the foul water wholesome. Grant, Lord, we pray, that wherever this salt and water are sprinkled, all the attack of our enemies may be driven away, and your Holy Spirit may be ever present with us to protect us through Christ our Lord. Amen. Of this water and salt bring us to life everlasting. Of the Father, of the Son, and of the Holy Spirit. Amen. I got to tell you again. I got to tell you. Enyemaka anyị n'aha dị nwere osebụ anụrụ anyị ya anyị onye nwe anyị nọnyere unu ụmụnna m ndị hụrụ n'anya ka anyị kwadoro onwe anyị nke ọma maka emume nke a site n'inyocha onwe anyị ọfụma wee rịọ Chineke mgbaghara maka mmehie anyị ga ebere ime obi maka ị na-ele anya n'ọrụ dịịrị anyị na ezinụlọ anyị ga n'ime ogbe anyị ga na n'ụlọ ụka anyị na-arịọ mgbaghara na-asị onye nwe anyị mee ebere maka oke ọchịchọ nke onwe anyị na-ewe mmadụ ibe anyị n'ihe ọbụla anyị na-arịọ mgbaghara na-asị Kristi mee ebere maka okwu ọjọọ niile enweghị ndidi ịkpọchi obi ji ịgbaghara mmadụ ibe anyị mmehie ya anyị na-arịọ mgbaghara na-asị onye nwe anyị mee ebere ka Chineke gị ike niile mere anyị ebere gbaghara anyị nje anyị ka wee duru anyị na ndụ ebighị ka anyị rịọ arịrịọ o Chukwu onye sitere n'okwu ọnụ ya na-edu ihe niile asọ hụjupụta ngọzi gị n'ihe ndị a ikere eke mee ka onye ọbụla na-enye gị ekele jirikwa ihe ndị a na-eme dịka nzube na iwu gị siri dị wee na-akpọku gị nweta ngọzi nke gị ọ dị mma na nchekwaba nke ahụ na nke mkpụrụ obi ya anyị na-arịọ gị nke a site na Kristi onye nwe anyị. Mmiri
brothers. Yes. God Almighty, we thank you for the gift of these your children who will be initiated into the Orthodox society today. We ask you to bless them. We ask you to guide them. We ask you to be with them. You have called them to defend the defenseless, to defend the poor, to defend those who have nobody to defend them, through their speeches, through their words of mouth, through their actions and everything in society. As they are initiated into this hostile society today, guide and protect them. May nothing happen to them. Amen. May they proclaim you through this society and be good to the people they will meet, beginning from their family, their community, their church members, and indeed every other person they will meet on the road. Let this initiation today be an elevation to them into the next level, to meet you and to know you. As they relate with people through you here on earth, may they also be counted worthy to behold their face on the last day. This we pray through Christ our Lord. Amen. The Lord be with you. And with your spirit. Almighty God bless you. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Okay. We're happy to be yes. God has taken control. Amen. And I wish you well. Amen. And I welcome you into the Order of Life Society. Amen. Father, Chief. Also, no, Father, Yes, sir. so, congratulations. Thank you, sir. Thank you, sir. On top of the capital, so giving her best. Then the choir, all on this occasion. Now, come on, Natal, you just our work out for the all other stuff. So thank you for coming to yourself. Gather, I told the better I better is so much. God, you can have all about I have to be fair and do anything on that. You know, you do what? Yeah. I can end the camera. The car. I never have that. Now, he was young. Called up on there. There was sincerity. I know what's it about. Two was young. Jesus Christ was the one. Yeah. As in Kang thank you very much for coming. And I want to especially thank Father Aloysius. He's been more of a
is a very good support system. And I would say my own personal spiritual physician. I want to thank him so much. And I also want to thank my wife, my co-wife. I want to thank my mother. That's all my friends, you see, all over. Thank you very much. Amen. Okay. So, I was up here. I have another one. I will forget that. Now, Almighty God bless you. Father, the Son, and the Holy Spirit. Amen. Go for this massive effort. Thanks be to God.
Okay. Good call. Go to Abia. Mommy, Abia, can I say? Yeah. Thank you. Oh, yeah. Oh, yeah. Can I say? Yeah, Gospel, call Ifesinachi for me. Look at that. I was already there where by any line. You know, back and ship. Only when you got a charge and you could see next. No matter when I yogi, no, don't you chose anybody, never. He would have to one day working. I don't know if you're on a use that you go on over Siketa. All that I know your cousin, who do the Ọzọ. I want to pitch make it. That's what you are. You actually believe because you are not here. I thought you had Tata is get up people like Tata Udo. Tata Udo, 10 o'clock on your one year. I'm from Kenya. So, yeah, what you are. One or Jack, I'm going over. Ọjọ́ ní ìgbàlẹ̀ yìí náà. Wọ́n mi sọ ọdún. Yàrá àbọ̀bọ̀tá. How far? Yeah. So, where is Sonachi? Something because even in the animal. I know shape and a kita, so kita can use it here. Hobby, one day working at the Gbooza. So people don't think you get a kita. I just know you, the one way. Because they can't be behind you. Well, and I am the able one. Na kita kai na ti banye na mmemme anyị na-eme na biko ka onye ekele m Ọ̀rọ̀
n'ihu Chineke nakwa ọha na eze nọ n'ebe a maka nnukwu echichi nke unu na-akwado ịba n'ime ya. Ajụjụ mbụ bụkwa n'ihi na obi unu ka o si pụta enweghị mmanya ọbụla ịbanye n'otu ndị nze na ọzọ. Ọ sị m n'obi. Ọ sị m n'obi. Unu ọ dịkwa nkwadebe idobe iwu nze dịka omenala iwu nke Chineke si nye ntụziaka? Adị m nkwadebe. Unu ọ dịkwa nkwadebe irubere onye isi nze na ndị na-anọdebe ya isi? Adị m nkwadebe. Adị m nkwadebe. Kịta a ga-agụpụtara n'iwu one na one iwu na nsọ one na one iji wee chie ụlọ ọzọ welikwazi n'ofu na akụrụngwa ndị ọzọ. Bido taa unu ga-edoire unu nsọ. Okwu adịghị ọcha ekwesịghị isi n'ọnụ unu pụta. Unu agaghị ezu ochi. Unu mee nke a asa unu nza iwepụ ndụ mmadụ ibe unu. Unu mee nke a asa unu nza. Unu agaghị agba amasị n'ọnọdụ ọbụla megide mmadụ ibe unu. Unu mee nke a asa unu nza. Unu agaghị akwa aja ma ọ bụ pụnara nwoke mmadụ ibe unu ana ya n'ike. Unu mee nke a asa unu nza. Unu ga na-ekwu eziokwu oge niile. Ee unu ga-abụ ee, mba unu ga-abụ mba. Unu ga-ahụ mmadụ ibe unu n'anya dịka unu si hụ onwe unu. Unu agaghị ma ọ bụ dị n'iwu ịtụpụ nwunye mmadụ. Unu mee nke a asa unu nza. Unu agaghị agba ihu abụọ n'ọnọdụ ọbụla. Unu mee nke a asa unu nza. Unu agaghị akpọrọ nwunye nwoke ibe unu. Unu mee nke a asa unu nza. Iwu ndị a bụ ndị pụtagodo n'ịga. Oge unu hụchiara oko unu ga-amatakwazi iwu ndị ọzọ dịka omenala iwu nke Chineke si nye ntụziaka. Ndị kwezuo unu. Kedu enyi ha? Kpọọ onye a. Ifesinachi akụrụ na-echi ọzọ. Ka o ji ezu ichi ọzọ. Ọ na-anụgo ihe agụdoro ụlọ taa. Ọ ya wee iwu ihe ọbụla ị na-eme na-ezere ya nke ịdaghara ya bata ndị nze ntị na-aghara ozugbo ozugbo. So I wanna say kita ka anyị ekpunye ụlọ ogbu ọtọ. Ife na amara Chineke na ike nke nna nna anyị ha nyere anyị n'aka. Anyị na-echi gị ọzọ, na-echi gị ọzọ n'ụbọchị taa n'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Amen. Nyechaa ya ihe niile. Nye ya. Atụfu na azụ. Nye ya ọ ya nke nwunye ya. O nwere ọzọ dị ka ị were ofu n'elie ka were ofu n'elie wee bifọ nke a onye ọzọ abịa. Ana m agbanye gị mgba aka o gosiri ikwu eziokwu. Onye ọbụla ọbụla ịgba ya mana ọ njem ewu ndị chigbo ị gaghị anọka na-ekwu okwu ọjọọ.
a na-asị udo ga-adịrị gị n'aha Jizọs. Obi akụba eji ama onye ji ejiji nza wee na-asị ihe eji na-ekipụta ibe ọjọọ na-ekupụta oge ọrụ ibe ọma na-abịa ịnụgụ ihe na-agụ ọrụ ga-esi okwu gị Obi ụbọchị taa ndị foonu ọ na-egote atụ obere azụ bụ eziokwu ịnọ n'ọgbakọ a na-ekwu okwu dị mgbe banye a na-ekwu nke adịghị esi maka ihe a na-ekwuru aka ha adịghị ya ha kwụsịa si ọnwụ na ha ga-eme ihe n'ụzọ eziokwu ofu ọkpọ na asụ ala na agaghị akọ ofu ọkpọ na n'ụlọ obi ata ka ị na-abanye na n'ụlọ obi ochigoro na njem ị ga na-asọpụrụ di gị ma na ụzọ n'ụzọ ka ụmụ nwoke ndị ụzọ anaghị eme ekweghị m na ekweghị m ụlọ ga na-eme ibe ibe ọhụrụ ga-emekwu na-eme n'udo na ịfụnanya site na Kraịst onye nwe anyị. Ọ ga na-asọpụrụ asị onye ntị so taa ka anyị na-ekpunye gị okpu nke anyị na-akpunye gị taa site na amara Chineke nakwa ike nke nna anyị ha nyebere anyị n'aka anyị na-asị a na-echi gị ọnụ ugbu a n'afa nke maka ọkpọrọ na nke mmụọ nsọ. na-aga onye nwere program ọgọ na ọzọ n'ọzọ onye ekwu okwu ọjọọ n'ebe ị nọ ọ bụghị onye eche so onye na-asị ga-eji ole ezele ihe ọjọọ uru Ifesinachi anyị na-enye abụba n'afa ndị nze na ọzọ ka iji na-ekwupụta ibe ọjọọ na ọjọọ ọbụla wee na-ekwupụta nke ọma ihe ego na ya akwụ aka ọtọ na ewugo nze Chineke. Amen. Ifesinachi biko ụbọchị taa ka ile anya n'ihe na-emere ebe a taa ọ ihe gbasara ihe nna nna anyị ha hapụrụ anyị n'otu Chineke si wee kwado ya mgbe anụnwa nji n'aka ebe onye ọzọ wepụta jide mkpa n'aka ọ na-abụ n'eziokwu ọ nwere ọgbakọ ọbụla anụma ibe ebe a na-ekwu imegide mmadụ ma ebe a na-ekwu ihe adịghị esi ha mma n'aka ha adịghị ya inye ntụziaka otu a ga-esi mee ka udochie n'ime ihe na-eme ikwụsie ha si ọnwụ na ha ha mere ha gba ha anya iwere jide mkpa n'aka iwere mkpa sụọ na ala sọba aka ga-adịghị ya esela onwe gị onye si gbaa nwunye ya ife na nke ya na nka ka onye tinye ya aka n'ụzọ ala nwaanyị lọlọ Ifesinachi Ekwueme so tata ka m na-enye gị Rosalia so ihe ọbụla bụ na gị gara n'ebe ndị na-ekwu na na-agbakasị ahụ otu o si gwa gị nke ọ na-agbanụ na-echibu echibu n'ụsị taa na ọ na ụgwọ ndị nze na-eze ihe ọbụla nwaanyị na di ya na-ebu n'udo a na-asị biko ya n'aka ọ dịghị mmadụ mmadụ ahụ anyị ga-adịghị mmadụ aha Jizọs ga-adịghị mmadụ aha Jizọs
Jesus. Ugbu a unu abatago oluo na unu imegharị ụkwụ na ala. Ugochinyere. Okay, go over the man number one. So I will not say, I gave you one. No, banana, where you work and no money. I never want to find for some, can I say? Adonai
Abikone will get ready now. You will perform now. Please. You go. Ọzọ Okay, yes. I went up by a way now for Ifesinachi. Hey, it is the go. Ugochinyere. Yala lola ya Ọzọ Omekannaya. Hey, Ezi Oko. Onye ọchebere ụwa n'oji. Nnukwu mmadụ. Abiko, baga you lady. Julius. Echichi kwesịrị. Were afọ Obiora Ekwueme. Omekannaya. Issues to go today. Ọ bụrụ ife ụmụazị. Onye si na ọ dị izi ya tii ka afọ. Omekannaya. Gaba n'ilu onye echichi. Honorable. Onye a na-ekwu nwere ife ọ na-eme. Yes. Start ahụrụ gị oge ụbọchị. Na-aga n'ilu. Yes. Onye na-eri ego na abụọ. Ugonna, onye ọchebere ụwa n'oji nnukwu mmadụ Arahachi. Hey, ị na-erisi ego ike. Oji Naịjirịa nọ na-eme ọtọ. Na-ele anya. Hey, Ugonna ọ ya abala gị. Ugonna, gaba n'ihu. Ifesinachi wee kelekwa ele ọlọ ya. Lọlọ so na Chika Ngwele Osodieme Akụ. Ugonna ibe ego gị. Hey, onye echichi. Agwara m unu na ife ga-eme ebe a today. And obidogo mebe. Ugonna! Hey! Onye ọcha bịara ụwa. N'ọnwa na obere oge life band ga-ebido. Yeah! Okay, seme. Abuna abache abuna we will start official. Mmemme bidozie. We start entertaining you people. By then, live band adigole. Yes. Ọchịagha kiss. Ya gbogbo. Ọchịagha kiss. Fada.
money. Even now, tables, yeah, are not possible. Thank you. Omekannaya of Oko. Lolo, but here Hey! The bottom pull on your coro. Ọzọ Ugochinyere, Ọzọ Ugochinyere, Ọzọ Ugochinyere. Ọzọ Ugochinyere, hey, Omekannaya, Ọzọ Omekannaya, Ọzọ Omekannaya, hey. Ọzọ Libego, Ọzọ Omekannaya, Ọzọ Omekannaya, Ọzọ Omekannaya ọ ga-abara gị, ọ mmadụ ga-ewu. Anyị ejebenu. Ọ bụ isi eme? Anyị lụrụ n'oge emere mmadụ. Yes, Emi Sabani Entertainment is here in the building. Dr. Obalori Ọzọ Ugochinyere. Mkpụrụ onye kụrụ. Obele mmesi obosi Omekannaya is to go today. Omekannaya, hey, mkpụrụ onye kụrụ. Nnukwu mmadụ, I don't worry. Enwere m onye ntụtụ. Okay, yes. After DJ, get there. DJ, I like band, yes. Omekannaya,
Yes, I will buy a way of Omekannaya gifts. Yeah, can't give up. Ọzọ Omekannaya of Oko. I know the level to become a leader. I know soon of now. Ọzọ nnukwu mmadụ. Anyị na-ekele ọla. N'ọla gbasiri ike. Hey! Ọba gbasiri ike. N'ọla gbasiri ike. Let's go ahead. Hey! Answer all of them. Also, Ezi Oko here. Life and direct. Ando Ugochinyere of Oko. Nnukwu mmadụ, nnukwu ego. Ndị a na-egbu mmadụ ife ọ na-eme. Yes, lawless in the building. Orumba
Ọzọ Ugochinyere. Hey! Ọzọ Ike! Ọzọ Ike! Bebe ka m na-eleta ọzọ na-akpọ gị n'ihu. Hey! Ọzọ ka ị na-eji. Ọzọ ka ị chiri. Hey! Ebe ka nna ya na-abịa ihe ala ịkọ ntale. Ebe echichi kwesịrị. Akụ na-ekwesị ekwesị. Ugomba nwanyị ọma, you are highly welcome. Ugomba ndị Igbo na Lagos. Ugomba ndị Igbo na Lagos. Yes, we are seeing the arrival of the princess. Adajimba Lopo. Adajimba Oboya with the original princess. No. You are highly welcome. You are highly welcome. Ugomba ndị Igbo na Lagos, echiri gị echi. Achọrọ ịsọ All right, yes, good. Nice. Snap. Sometimes
Agosione Junior. My root here. I greet you, sir. Aiki, looking money. Okay, we are seeing the arrival of Chief Ekwueme. Agujimba. Chief Ekwueme. Don't you follow about that, but I have been on stage. Chief Ekwueme. If I have a loyal family. I'm alone in Ife made that today. Chief Ekwueme, anyway, come. And I'm very Lawrence. Yes. And Lord. We are seeing the level of Honorable Ọzọ Ekwueme in the building. Welcome, sir. Every chairman, every man. Welcome, sir.
Snap all of them. Thank you. Thank you. Hey! She's all just a beginner because huh?